Ae, Ukola ni kula mavya. Ishagama. Of course, abụ m onye Igbo. E nwere emume anyị na-eme kwa afọ ọbụla. Ihe anyị na-akpọ ya bụ iri ji ọhụrụ maọbụ ịwa ji. Of course, abụ m onye Igbo. Anyị anaghị asị good morning. Ihe anyị na-asị bụ ịbọọla chi maọbụ ụtụtụ ọma. Of course, abụ m onye Igbo. Anyị anaghị agụ ABC. Ihe anyị na-agụ bụ ABCD. Of course, abụ m onye Igbo. Ọ bụ abalị 4 mebere otu izu ụka anyị, ya bụ Orie, Afọ, Nkwọ na Eke, unlike your own dị 7 days. Of course, abụ m onye Igbo. Anyị anaghị asị story story. Ihe anyị na-ekwu bụ ifochakpi wọọ. Of course, abụ m onye Igbo. Anyị anaghị asị no gree for anybody. Ihe anyị na-ekwu bụ kwechiri. Of course, abụ m onye Igbo. Anyị na-eji ilu Igbo ekwu okwu iji mee ka okwu anyị nwee nghọta zuru oke. Atụọrọ ọmara ọmara, atụọrọ ofeke ofenye isi n'ọhịa. Of course, abụ m onye Igbo. Aha anyị na-ebido na chi ma kwụsịkwa na chi. Aha m bụ Chinwendu. Aha m bụ Ugochi. Ọvụ mmụọ.